Daalụkwa dịka ị na-esonyela anyị na ụtụtụ Anambra nke tata. Ihe anyị nwere ịkpa maka ya kịta bụ ịgba alụkwaghịm. Nke bụ eziokwu bụ na ị na-anya n'obodo anyị n'ụbọchị taa, ọ dịka ga-asị na ọ bụzi ihe a na-eme ka o si wee masị. Ọ dịka ga-asị na ada echezi echiche ugboro abụọ before tutu agba alụkwaghịm. Ndị anyị nwere isonyela anyị na ụtụtụ anyị na-ebanye anya n'isiokwu a bụ Honorable Mrs. Bridget Obi. Honorable, anyị na-asị gị nnọọ na Good Morning Anambra taa. Ndị be anyị dewonu. Anyị nwekwalụ onye ọzọ bụ Barrister Ifechukwu Jacobs. Barrister, anyị na-asị gị nnọọ. Ndị be anyị daalụnụ nnọọ na nke ụbọchị taa. Anyị amakụnụ si adọkanya bụ akwụkwọ. Ga-ebu na ndị otu nka nọ ebe a. Nyanwa bụ ọrụ ndị lọya na-adọka ya. Okay, ngwa ka anyị jee n'isiokwu anyị ji bịa. Honorable, ka m bido n'ebe ị nọ kọwakenela anyị ihe bụ ịgba alụkwaghịm. Ife bụ ịgba alụkwaghịm bụ oge di na nwunye bi n'ezinụlọ nwee ụmụaka ha wee bigide, ndị na-atọbụ ụtọ fụlụ onwe fa n'anya, o wee nakata wee dịka onwe ife ka akpị ọgbalfa ha wee bidozie kama fa ga-abụzi enyi bụrụ ndị na-ejikọ nọ, ọ bụrụzie nsị gị iwegharị asịrọ m onye nwa wee sị ibia wee gasịrọ fa megidezie ya. Ife a na-adị emebu mbụ n'ezinụlọ ebido pụtaba, ife dịka ịkọ ọnụ, ife dịka ịnụ ọgụ, ife dịka nwoke pụọ ma abata, ife dịka nwaanyị pụọ ma abata. Ndị mmadụ gara dịka otu omenala anyị si dị, ndị mmadụ nwere ike bịa ezinụlọ abịa malụzie maka mgbe o megideziri n'ebe fa na-abụ nọ, wee jezi nwaanyị ejezia chielu ndị befa ke nwoke eje chielu ndị befa, ife ndị a wee na-agbawanyezi. Otu a ka a ga-esi megidezi ya nakọtazi ofu ụbọchị ife niile kopụ. Nya otu a ndị asị nọdụ ka ife nwa si ebido. Agbakọtazi onwe fa azụ ndị ga-ebe fa dị n'obugharị na mbụfe ejikọta ọnụ nwezi ike dị n'ala. Ụfọdụ nwoke ama eri nne nwunye ya siri, ụfọdụ mafa na-abụ sef ama enwedo mmekọ ofu arọ abụrụzi efe enemi. So na ụdị ife a na-eme anakọtazie ife ahụ afọ bụrụ mbụ ama afụzie, especially ọ bụzi na nwoke dịbazia violent ma nwaanyị dịba violent, ifugo ndị gwuru ibe fa acid, fụ ndị ji mma magbuo onwe fa. So so na ama echebe ka o lue n'ụdị a, maka mgbe o luelu n'ụdị a ọ bụrụzi ofu onye enwụnụ ma imelu ofu onye arụ. Ọ dị mma. Barrister Amamme, ị ga-enyenwula anyị aka ịkọwanwula anyị ọtụtụ ihe na-akpata mmadụ dịka Honorable si kwu, ọ sị na ndị na-atọbụ ụtọ anọkọtazie gbawa onwe ha ka akpị. Kedu ihe nwere ike ibute ịgba alụkwaghịm na ezinụlọ? N'eziokwu, ọkọchị ihe na-ebute ịgba alụkwaghịm na ezinụlọ, mana ọ na-esite na mmadụ na-aba n'alụ di na nwunye etu ha si wee nwee nghọta n'onwe ha. Ọ bụrụ na ha enweghị nghọta zuru oke, ihe ekwesịghị iso okwu ọkọchị ime ha na-agbasa ikpe a na-ekpe ihe a na-ekwu ya na ọnụụlọ ikpe, ị na-asị ihe a ihe okwu a ihe enweghị isi, mana enweghị nghọta onye ewezela ihe nwere isi gafee etu o kwesịrị ịga akọba ọnụ. Mgbe akọkọtara ọnụ anụ kwụọ ọgụ akwa ofu onye akwara ngwongwo si n'ụlọ pụọ, anụmofu onye kwara ngwongwo si n'ụlọ pụọ, ọ dịka iwu si kwu ọ pụọ ọ gaghị otu ahụ, onye nke ọzọ nwere ike jee tinye akwụkwọ dị anụkwaghị mgbe a na-asị na marriage ahụ na onwekwazi isi. So kedu ihe na-eweta ewu ịhụnanya mbụ ahụ adazi, maka bifo mmadụ na-abasị tupu mmadụ na-abasị na anyị ya anụ ha enwere mkpekọrịta nwee ịhụnanya na-eti onwe ha, mana mgbe ịhụnanya daghalụ nkwekọrịta ahụ enwee kọma. Ọ dị mma ịnwụ ihe akwụkwọ nsọ gwara anyị na-agụ Baịbụl, ọ sị ọwụ na aka gị ga-eduba gị ma gị bepụ ya. Ịgba alụkwaghịm o ziri ezi n'iwu? Legally, abịa n'iwu nke mmadụ, ịbịa na Matrimonial Causes Act section 15, o nwere conditions onye
ihe ya mee ofu n'ime mmadụ na-agba wee kesa anụkwazị m dịka mgbe onwe ya na-asị na the marriage break down irretrievably ọ dago emekwa mmekwata nke a bụ ihe mbụ nwee ike iweta ya na ha enwegwo esemokwu dị n'etiti ha agaghị egwo nkwu aka na ya emekwatazi ọbazi ụlọ ịsịwa ha ka ọnụ dozie maka otu na-enye onye kwa ohere ka e nwee ike kpezie mana ọ gafe ha nke na ya ekpezi asa agbasa anụ akwụkwọ na ofu n'ime ha na-akpazi agwa na ihe eme onye nke ọzọ ihe atụwa anya ka onye nke ọzọ nagide nwuzi agwa ọ na-akpa ya asa agbasa na karịa mmadụ igbu ibe so ihe ndị ahụ ihe na-ebute o nwere ife ndị ọzọ anyị nụgasịrị si na marriage ebidoro na first foundation maybe na nwoke siri nwaanyị na ọkwụ ọtọ nwaanyị batazi afọ na nwoke na ana nwaanyị asị na ya ma anụzi anyị nụ na osokwa na ife na-ebute mgbasa nnukwu na iwekọta mmadụ na-abụ na-achọpụrụ ụlọ ibi ibu dị na nwunye dịka ụdị parents na-eme ya na these two families bụkwa friends so for that na lọya nwa unu ya anụ nwa ma anabara akwụ anyị si otu a wee ịghọtago na ụmụ ihe na-ebuteche mgbasa mana ebe nna-achọ ịbata kịta dịka onye ọkaikpe ikwunu na-enye ohere ka edezie mana ama m na ndị ọkaikpe most of them bụ say dịcha married nwecha ezinụlọ o nwekwara ebe unu si etinye ọnụ adụ ọdụ ịkpọpụta fa apart from ịkwụ ya fa na dọk kpọpụta fa dụọ fa ọdụ dịka unu ugbo na ife na-ese na abụ ife kwesịrị ese okwekwu si play such roles. Yes, even na ebe wole na akwụkwọ ha na-agba ihe etinye dịka lọya ịchọ ịgba ọnwụ na mmadụ bịakwutere ka ịgba akwụkwọ ihe adụgo dị ọdụ si ya unu kpechago ka ndị be nke unu sifu ya ka ndị be ha sifu ya ọnwụ na ọsọ na-ekwuchago n'okporo ihe azụ ya na enwekwe ndị other marriage counselors nọ apart from your relations ndị ma ihe gbasara alụmdi na nwunye nwee ike inyere ụlọ aka ngwajekwuo na ebe a ọ bụ na ha jechazie igwe ha na ohere ndị dị etu a dị ọwụ na ha nwajụ onweghị ihe eme maka ọnwa nwa ebili ha dị na nwunye ha onweghị anụ dị na nwunye ha jụzie aga n'ihu mana ozie na ha kwekọrịta ụfọdụ n'ime ha nwere ike on the process ha enwee ike mgbe ha ya na-eso okwu ahụ onye a bido fụta mkpa onye a dị na ndụ ya onye afụta mkpa onye a dị na ndụ ya ha nwere nke mgbe ha ya emechakwazi ejikọtakwa ọnụ bịa mmadụ eji aha akazie mma karịa dịka ọ dị na mbụ maka enweghị nghọta. Ọ dị mma honorable achọrọ m ịbịa n'akụkụ nke gị ama m na ịbụ onye n'ụlọ di enwere ike ịgwa anyị arụ ole gị na di gị bigo? Anọ m di na 1978. 78, that's about 30 something years now. 40 years. It's 40 years ma and unu kabi biko ka inyela anyị aka because na achọpụtara m na ndị oge a kịta ọ dịka gasị na ha dị enwecha ndidi nyekenela anyị aka ihe nyelu gị aka iwee nụọ di wee bi nwuo this 40 years gị na di gị bi ka ịgwakena ịma na ezinụlọ ife kachasị mkpa n'ezinụlọ bụ enete aghara obi mgbaghara maka na ife selokwu kịta ineghalị ya anya echi niile nwere ike mụọ amụsị ọifa ndị mmadụ ọ bụrụ anya na ị nwere ike ịgbaghalụ onye ngị na ya bi n'ụlọ ife siri ike ka ọ bụ maka na ezinụlọ ịpụta ụlọ ụtụtụ efu onye ịpụta ịnata na mgbede gị na onye anọdụ so na ndị I suppose lady na-adị ka ụmụnne na-adị ka nwanne na nwanne because nwanne na nwanne ndị nne mụrụ even nkịta anụwa gị na nwanne gị ka bi ịmasị na onye abụrụzi nwanne otu aka ọ dịkwa n'ebe di gị nọ unu na-ese okwu a na-ese a na-edozi a na-egro all the process of growing, daily growing, yearly growing. Ụmụaka na-abịa, responsibilities a na-abịa, nghọta na-abịa, ọ na-abịakwa na-shift attention na ife na-esebu okwu
nwezi ka ọma na ọ na-efizile ewe mana bifo anyị agabakwa n'iru biko ka anyị nachata azụ biko ajụjụ ga-aha biko ọ ga-adị ma anyị nachite biko anyị chọọ ka anyị gba obele di m anyị na-anaghachite biko apụkwa na onwe ihe ị chọrọ ịjụ anyị jide ya anyị nachitezi azụ ịkpọba anyị na-anabatakwa gị ọzọ anyị ka nọ na isiokwu na-asị ịgba alụkwaghịm Theophilus nwere ajụjụ ọmụnwa na-ajụ ajụjụ asị m na mgbe tupu ndị ụlọ ikpe wee bido wee jikọwa gbasara bikos a nwere m idea na a na-agba akwụkwọ na kọt nwekwa idea na ha gbachakwa ha gbasakwa mana nsogbu adịrị ya kedu ka anyị si agbabu alụkwaghịm maka ama na ọ bụ na nne m fa na nna m fa gbasa na di na nwunye na afa ejọrọ kọt kedu ka ndị Igbo si ewenega nwaanyị ma ọ jụ nwoke ma nwaanyị ajụ di na mgbe mbụ alụkwaghịm dị na omenala Igbo ọ bụ na ịkpọnyelu mmadụ nwa ka ọ nụba iwee jee wee bụ na na-emegbu nwa ga-emegbu o nwere onye ọ na-adị mma n'obu ma ọ na-echi niile dị ewere mma chụba nwa gị ọsọ ị ga-asị aka ma ọ ga-egburu gị nwa ka nwa gị nataba ụdị anụnwa nwa gị nwezi ike gbaa ọsọ nataba nwaanyị na-agba ọsọ be di ya natabe nne ya ọ natabe nne ya ndị di ya nwere ike gụọ izu na-abụ gụọ izu ịtọ ma nwekwa ndị ga-esi be di ya wee bịa chọta ya ọ bụrụ na afa achọtara ya ogosi na ife a siri ike ọ bụrụ na afa achọtara ya ogosi na nwaanyị afọ dịfa mkpa iwe sikwa n'ebe a wee tinyezi okwu ọnụ wee dụọ ọdụ ọ bụkwa na ndị be mana agwazia nwoke nwaanyị a mkpọnyere bụ ka ị na-enye anya ọ ka ezinụlọ gị na-aga n'iru ọ mụtara ya ụmụaka ndị Igbo si na ụzọ nwa dị eme gịnị adị echi ka anyị magodo ya na akpa anyị ụtụtụ ọma Good morning. good morning kedu afa gị na ebe isi akpọ Emmanuel ka ebe isi akpọ anyị kịta Enugu steeti ok ngwa gaa n'iru alụ na amaka mana uche nke ihe na-ebutekarị ezinụlọ ịgbasa ọ bụrụ na nwoke ma nwaanyị na-agaghị nwunye ya and first and another thing ọ bụrụ na Christ anọ na family because ọ bụrụ na Christ nọ na family nwaanyị mejogodu di ya ọ ga-eji because of the law of Christ siri anyị mgbe ọ bịara n'ụwa nwee ka ọ ga-esi ahụ so first of all ihe nwere ike ime nwaanyị na nwoke agbata ahụ na Christ anọ na family and o nwere another thing to say ebe o nwere na-asị na marriage is made for mature. It's not true. Marriage is by grace. But when they mature and they can away control with their family. Something can only know why or for some way or one way they go to the world, getting on my end and okay, when time we here. So everything will grace. And open that grace will cry. What we get the pain. When you get the question, understand. o daalụ nne Why proud guys? Okay, so you know what I ọ dị mma daalụ nne Daalụ nne. kịta Daalụ. barista mma achọkene ka inye aka gwa anyị the implications dị na ịgba mana alụkwaghịm. nọnye okwu ka esi nwaanyị si ana mana okwube ka nwoke si ewene nwaanyị so n'oge gboo ọ bụrụ na nwaanyị gbara ọsọ ịma na ọ na-emegbu ya emegbu mana ọ filu ka anala obefa mana o nwezi ife nwaanyị ga-eme nwoke wee sị na ojigokwu ya ife dịka ọ bụrụ na enwudoro nwaanyị ya na nwoke ọzọ ma ọ bụ na nwaanyị na-ekwere nwoke nchekwata ọnụ ya mgbe niile nyanwa maka ọ nwekwa nwaanyị na-eti nwoke ife ịghọtago so ọ bụrụ na nwaanyị bịa dị na onwero umeanị dịka nwaanyị ọ dị esi nne edebelu di ya ọ dị eme ife ahụ ọ tosiri ime n'ezinụlọ iji wee gosi n'omenala Igbo ebe nwaanyị nọ mgbe niile ọ na-ebute okwu okolu n'ezinụlọ ya okolu n'ebe nne ya nọ na famili nwoke o nwere ịfụnanya ụdị anwa na-ebutekwa na nwoke asị na ya nujugo so na
ọsịsị anyị ya anụjugo kedu etu esi wee wena ya wee maa na that marriage accord go ọ ga-akpọkwa ndị befa ọ ya akpọ ndị befa bulu mmanya maka ịma na na-ebu ọgọlọ wele eji anụ nwaanyị na-ebuluru ana udu mmanya wee bulu kpọlụ nwaanyị ya na onye akaebe maka nwanne ya n'Igbo na-enwe onye akaebe bifo ife elukwa ejekwa kpọkwa onye akaebe anwa nnọkwa oge ejeje kpọta ya bụ nwaanyị ya bụ onye akaebe ga-esokwa wee fụdat na akpọlụzere nwaanyị kpọ na ụdị anụ nwaanyị na-eme eme ya ọ na-esikwa ike mmekwata ngwa barista ka ịgwazi anyị ịmago ihe dịcha na ịgba alụkwaghị ama maka o nwere ndị nwere ike si na ha na-agba alụkwaghị mana ha machara ihe dịcha na ya dịka onye na-emebi ndị ọka iwu ka ịgwakena anyị n'eziokwu ịgba alụkwaghị m n'etiti na nwunye ihe dị na ya ebuka mbụ unu gbaa alụkwaghị ma o nwee prọpụti unu nwe nke ndị oyibo na-akpọ settlement of property ahụ esetụkwa unu ekerikọ anya maka prọpụti unu nwere nkọsọ ọda marriage sọgbara na ụlọ nwoke mere akwa ya mana ọ nkọsọ ọda marriage ahụ ekekwe ya ahụ eke ọwa ha na ihe unu mere akwa ya nkọsọ ọda marriage ọwa nke o mee inherit ahụ eke ya ọgwụkwa na o nwere other issues ọwụ na onwe ndị ọya wawo n'obodo ndị nke a n'Igbo anyị ada eke nwa mana onwe ndị ọya ebe ọya wụla asịrị anyị eke mana na n'Igbo anyị ana nsogbu ịgba alụkwaghị na-ebute n'obodo akarị anyị ka na-enwekwa problem of children custody ma agba alụkwaghị m ebe a na n'Igbo ụmụaka ọnaka nọ under age of 7 kọtụ na-eme ekwe ka ha na nne ha ka nọlụ nne ha nọlụ maka ha ka pempe mana for 7 years na abụ nna ha chọọ ọkpọrọ mana ọ na nna ha enwe ha ihe iji wee nekwata ụmụaka kọtụ ya n'anya n'ime ha na-abụ enwere ike igbo mkpa ụmụaka ọ nọ nne ka ya igbo mkpa ụmụaka asị ya duru maka ihe dị aka mba n'ebe a nọ na-ahụ adịmma ụmụaka ọ dị mma ngwa biko na-edozi ndụmọdụ maka na anyị enwezi oge kedu okwu ikpeazụ gị bifo anyị na okwu ikpeazụ anyị ga na-ekwu bụ na marriage di na nwunye bụ ntọala Chukwu tọrọ anọ ga-adị mma ka anyị nwee ka Baịbụl bụrụ akwụkwọ nsọ bụrụ ife onye ọbụla ga-eleba anya ezinụlọ na-ekpekọ ekpere ọnụ ọ na-adịgide because na abịa n'ime akwụkwọ nsọ ị ga-afụ ife ekwuru ga-eme ka nwoke wee nwee ike malụ na nwaanyị a na ya na nwaanyị a bụ ofu anụ arụ na ọ bụrụ na ọ tụọ onwe ya mbọ ọ tụọ nwunye ya mbọ na onwe ya ka o megịnị ka ọ tụrụ onwe ife o nwere ọ malụ na nwunye ya bụ onye izizi ọ ga-egosi ịghọtago ka anyị mara dịka okwu na ya marriage Chukwu bidoro ya ịbịagwo na Malaka chapter 2 verse 16 Chukwu si na ya kpọrọ mgbasa asị ihe o ji kpụ ya soro na ọ chọrọ ka ha zụlite ụmụaka na-egwu Chineke anọ mara eji nọgide n'ime Chineke ha zụlite ụmụaka na-egwu Chineke ka anyị ghara ịgbasa maka adịmma ezinụlọ ife ọzọ nwere ike anyị enwezikwa oge ọ dị mma n'ebe a ka anyị na-akwụsị nke a bụ ịgba alụkwaghị m ka anyị nebara anya n'ụtụtụ a anyị na-ekene Honorable Mrs. Bridget Obi maka isonyere anyị n'ụtụtụ a daalụ anyị na-ekenekwa barista Ifechukwu Jacobs daalụ maka daalụ na ịge anyị ntị ngwa anyị ga-eje ka anyị wetara unu akụkọ ụwa na elekere 9 anyị na-anaghachi